Okochukwu Benjamin na-ekwu. Abịara m na platfọm anyị wee fụ ofu nwoke na-agba akwụkwọ nsọ ọkụ, ya Baịbụl, ka ọ na-agba ọkụ, na-esu ya ọkụ, na-akọ ihe na-apụ ya n'ọnụ na Jizọs wee onye ọbịa, na Jizọs mebichara obodo ya, Afrịka na Naịjirịa. O kwere m ghọta na onye a abụrụ onye Igbo, mana ụfọdụ ụmụafọ Igbo ndị fụrụ onyonyo a, ọ na-aba arụ mee n'ala Igbo na mbụ anyị na-agba aka si alụsokwa onye mmeri ya. Mgbe a na-atụchi okpoto wee si arụ ya gbaa enu ya si onye mmeri ya. Ya bụ mgbe ọbụla ịfụrụ arụ ma ọ na soshal midia ma ọ n'ebe ọbụla, gbapụrụ m si alụso onye mmeri ya, maka na arụ bụ arụ. Mmadụ sọrọ ọnụ o ji eri ede wee na-asị na Jizọs bụ onye ọbịa n'ụwa nke o kere. Ndị soro oyibo si na half education is worst than ordinary illiterate. Maka na ofu onye kpọrọ m wee na-ajụ m ndị na-ekwu ihe ọ bụ mmadụ ka ọ bụ mmụọ, ebe ka ha si ka ma ha ọ bụ mmadụ ma ọ bụ demon. Afụgogo m ụdị ihe dị etu a ofu ugboro, ekwuru m okwu maka ya. Nke a bụ ugboro abụọ na afọ ya na ndụ m, na mmadụ bakara akwụkwọ nsọ gbaa ọkụ. Ndị nọ na soshal midia, unu ga-echeta na afọ one ma one gara aga na o nwere orubeghị kịta afọ 5, ofu onye tụtara mperimpe akwụkwọ nsọ n'ala wee were ya wee fooduo Igbo, ya were ya kwuchie Igbo ọ chọrọ ịṅụ. Ngwa ngwa o tiri ya n'ọnụ, tinye ya ọkụ, egbe igwe were dọwapụ ya agba. Ụfọdụ n'ime unu fụrụ ya, achọghị m iwepụta ya n'onyonyo a o mere eme. N'ala Igbo anyị a, ofu onye ama ama bụ onye politishan na-ewu ewu anyị ma pụtara n'ihu ọha gbajie krọs si na onwe ihe ọwụ. Unu mara na kamgbe ọ gbajie krọs ahụ anaghị anụzi onu ya, ya anakpuo Jesu tikpuo ya. O nwere onye nke ọzọ asị jere n'Ọka kwa fada aka na ha na-eme politiks. Fada sị ha na ebe a field ụlọ ụka, ha emezina, ha gbanezi na egbe eme mkpọtụ, ya bawara fada mba, asị na ọ kwara fada aka. Ndị region wee chinyere ya chapleti 9 days, etigbuo ya, adịghị anụzi onu ya. Unu ya ma onye na-ekwu, onwe onye chọrọ ịgba afọ ya. Nwoke ka nwunye ya na ya ka ụka, nwoke adịghị aka ụka. Nwunye ya nata gozite krọs o ji ekpe ekpere, ya bụ obe ji eso nke eji rọba mee. Nwoke were krọs anwa nwunye ya gozitere o ji ekpe ekpere tụnye n'ọkụ. Nwunye ya wee tie si mba, gbajie n'ọkụ, wepụtakwu ya. Mana mgbe o wepụtara ya, bụ na ọkụ erego krọs ahụ otu akụkụ. Nwunye ya bachaa besịa were krọs jedebe. O teghị aka nwoke bido yaba arụ, akwanwori ya ọkụ, ọ na-anya ọkụ. Ndị mmadụ pụchaa ya adanye n'ọkụ. Ọkụ wee site ebe aha ọkụ si ree krọs were nwoke. O mere eme. Nwanza rijuru afọ wee sị ka nyerachi ya gbaa mgba n'enu nwanza. Ọ na-abụ alụnsị waba anya, echetara ya osisi eji wee tụọ anya. Tupu ozi ọma abịa, ndị Igbo na-agba ọtọ, na-awa akwa, mechaa ọ bụrụzie ajị egbukọtara n'osisi ka Igbo ji mere akwa na-eyi, gbara ọtọ. Agụụ nni adịghị, ụlọ adịghị. Ịmakwa ụlọ ndị Igbo bi na ya, ọ ụlọ ahụrịhụ, ụlọ akịrịka, afịfịa egbutere n'ọfịa, adụọ ya, pịa ya ọnụ, mena bụ ọghọrọ ọkụ, etibe mkpu ọkụ, gaba uwe ọkụ, onye ọ na-eburu mmiri gbata. Ọnọdụ ndị Igbo pụtara onwe ha. Ozi ọma wee bịa, wee were ịgụ akwụkwọ na erimeri dị iche iche dịka rice, beans, ji, cassava, nyawụ abacha anyị na-ata, wee dịrị gaba. Ozi ọma wetara ya anyị. Ụfọdụ n'ime nna nna ya ihe eji tọgata ha bụ shuga ka ọ rachaghara isi ya ekopụ shuga, nke kebe na mgbodo nke nna m so wee tọgata ndị mmadụ. Ya bụ na ọ bụrụ na ịma ha onye bụ, mara na Baịbụl a na ozi ọma anyị na-agba mgba
mere iji fụ ụzọ taa, ma foonu a iji ese ife ị na-akọgheri, ma moto ị na-agba, ụgbọala, ma motosaịkụl, ọgbatumtum, ma telivishọn ị na-enene, ma amamihe anyị nwetara maka na ịgụ akwụkwọ ị mara ife. Ozi ọma na Baịbụl anyị na-agba mgba wetere gị ya. Ụmụ nwaanyị anyị so akọ ife dị etu a. Ị maara ọnọdụ ụmụ nwaanyị n'ala Igbo? Ị maara na nwaanyị enweghị ọnụ isi n'ebe onye ya anụ ya, na nna gị ekpebi onye ya anụ bụ ịbịa asịghị ngwasị onye a azụta azị ọzaba mbụba. Ya bụ na onye Igbo ọbụla fụrụ ebe a na-emetọ ma ọ na-ekwutọ Jesu, Chukwu kere gị ka ị na-ekwutọ. Ihe ị eme bụ ọ bụrụ anya ka iji fụ ya, jụọ n'anya, jụrụ n'isi, si ya eso ha ka ọ ya aba arụ ha bịa eso ha, maka na ụfọdụ amaghị ihe bụ arụ. Jesu sị gị otoro gbagbuo gị, otoro gbakọta gị, ọ sị gị rie nsị, irikọta nsị. Ị ghọtara ife o ji agba nkịtị? Mana ọ gba nkịtị nwekwara ihe ọ ya eme ma oge ruo. Ọ bụrụ na ị maghị mara, anyị na-agụ 2022, ọkwa eziokwu 2022 ka anyị nọ. Ị maara ihe 2022 pụtara? Ọ bụrụ na ị kweghị na Jesu, ị naghị afụ ụzọ, ya bụ ị nakwughị anụ ihe. Ụwa niile mechara kwere na onye a bụ nwa Chukwu, gụ na-esi ngụgọ. Ọ bụrụ na ị na-agụ histrị, jee gụọ mgbe mbụ a na-ede BC, before Christ, na histrị. Jesu bịa ewee kwụsị ego BC, ewee na-edezi ya n'afọ nke Jesu, Anno Domini, the year of the Lord. Ọnya ka a gụrụ na mbọ ntọ nnọọ ise wee ruo taata bụ 2022. O dogboghị anya na Jesu ị na-agba mgba na-achị ụwa niile. Ọ na-achị n'eluigwe, na-achị n'ụwa, na-achị n'okpuru ụwa. Ụwa niile dị n'ogbe aka ya. Ị maara na Jesu ị na-ebuso agha na anya ya dị 700,000 times brighter than the sun. Ugwu nyere onye ọsọ, onye ihe niile nọ n'eluigwe n'ụwa n'ụwa ga-egburu ikpere n'ala. Eze na-achị mgbe niile ebighị ebi, onye isi udo, ọchịagha, obu ụzọ agha. Ọ gwara onye a na-ekwu maka ya, dike ndikerere, onye na-agba mechie ụzọ nweghị onye ga-emeghe, o meghee ụzọ nweghị onye ya emechi. Onye a na-ekwu maka ya, onye igwe ndị mmụọ ọma niile na-ejere ozi, onye a kpọrọ afọ ihe niile dị n'eluigwe n'ụwa n'okpuru ụwa wee gbuo ikpere n'ala, were ọnụ ha kwuo na onye nwa ụdị nwanụ. Onye na-akọtọ afa gị bụ ndo, afa gị bụ ndo, sọrị. Esokwana ndị mbibi wee na n'iyi. Ụwa abụkwa anaba aghara. Eluigwe dịkwa ire, ọkụ mmụọ dịkwa ire. Ọ bụrụ na ị ma ha, mara ya taa. Achọghị m ịsụ oyibo, nya ka m ji asị ya n'onu Igbo. Ndị na-agwa okwu bụ ụmụ Igbo, ya dịba na agba ọzọ.